Osote Govanor Anambra State bụ Dr. Onyekachukwu Ibezim akpọkwela ndị bigasị na mpaghara dị iche iche nke kansụl ime obodo Onitsha North, Onitsha South tinyere Ọgbaro ya na kansụl ime obodo Idemili North ka ha gaa n'ihu na ya bụ ụra na-atọ ụtọ bụ nke ekwowere ekwowe bụ ijigidesi amụma ikpochasị adịghị na ịgwọchasị ọwa ide mmiri dịka gọọmenti steeti a malitere amụma ahụ na mpaghara ahụ. Dr. Ibezim kpọrọkwa mgbe ọ na-elerụ ka ọrụ si aga bụ amụma idebe ebe niile ọcha nke mkpụrụ ụbọchị atọ achịkọbara na kansụl ime obodo anọ ndị ahụ. Ka anyị sonyere onye nta akụkọ anyị n'obi gọọmenti Emmanuel Okonkwo maka otu ya bụ mkpocha na nzacha siri wee gaa. Ya bụ osote aka na-achị steeti a bụ onye nọ n'isi amụma ikpofu ahịhịa nakwa ikpocha ọwa mmiri bidoro njem ịhụ ka esi arụ ya bụ ọrụ site na Obianọ Park mpaghara Ọpiweka nke dị na okpuru ọchịchị Onitsha South wee rue na Fege, Ọchanja Roundabout, ahịa Ọchanja, Okpoko nakwa ebe ndị ọzọ dị iche iche. N'ebe a na-arụ ya bụ ọrụ ka a hụrụ ụgbọala dị iche iche ka ọ na-ekpofu ahịhịa n'ebe gọọmenti steeti a wepụtara ikpofu ya bụ ahịhịa. Ndị bi na ya bụ okirikiri nakwa ndị ọrụ ka a hụrụ ebe ha na-enye aka ịhụ na ebumnobi Ọkammụta Chukwuma Soludo n'ime ka Anambra steeti dị ọcha pụta ihe. Ndị ọrụ na-ahụ maka gburugburu nakwa otu Operation Clean and Healthy Anambra Ọcha Brigade nakwa ndị ọnụ ha na-eru n'okwu na ya bụ okirikiri tinyere onye na-anọchite ọgbọnta nkwado vootu Onitsha 2 n'ụlọ omeiwu na steeti a bụ Maazị Edward Ibuzo bụ ndị sonyere n'ihu na ya bụ amụma na-aga nke ọma. Ka ọ na-agwa ndị bi na ya bụ okirikiri ahụ okwu, Dọkịta Ibezim siri na ya bụ ọrụ bụ iji mee ka obodo dị ọcha nakwa ime ka ndị mmadụ mara uru ịdị ọcha bara nakwa igbochi ọrịa na nje a na-ebute na gburugburu dị atịtị. Ọ kpọkuru ndị bi na okirikiri okpuru ọchịchị anọ ahụ ebe a na-eme ya bụ mkpocha ka ha nye aka n'ihu na ebumnobi gọọmenti steeti a bụ nke pụtara ihe maka ọdịmma ha. Ife anyị si unu apụta na taa abụrụ ịta unu afụ na ka anyị nyere unu aka ka ekpocha Onitsha, maka na ife anyị fụrụ ebe a anyị rapụ ya ịma na nwa obere oge ọya ya eju ebe niile. Ọ ife Prọfesọ Chukwuma Soludo dị gọvanọ na onwe ekwe na nkwa ọ ka anyị nyere aka anyị kpochasịa gota kpopụcha afịa niile a den anyị adọnyeziela unu bin ọbụnụ ma bin ebe anyị abụ onye meta afịa ọtụkwunye n'ime ya den anyị afụzikwa na mgbe ọbụla bin a juru na o nwere ndị na-akpọpụ ya jee na dọm site wee dobe ya. Ọ dịrọ mma, so biko unu ya enyela anyị aka. Ọtụtụ ndị gwara ABS okwu bụ ndị bikwa n'okirikiri Ọchanja nke dị n'Onitsha tinyere Maazị Obinna Enemụọ nakwa Oriakụ Chibuọgụ Chiegbu kelere Gọvanọ Chukwuma Soludo maka imezu nkwa ya ma kwue na emesịa ya bụ amụma ọ ga-enyere ha aka ma gbochie ọya na-efe efe n'inweta ha na ụmụ ha.